nchaghị na-asa ihe na-anaghị ekwe ọsịsa o ihe na-anaghị ekwe ọsịsa o ama onye ahụ fon ya na-asa o ihe na-anaghị ekwe ọsịsa olu unyi ọ na-asa ihe na-anaghị ekwe ọsịsa o ihe na-anaghị ekwe ọsịsa ma nne m ihe na-anaghị ekwe ọsịsa ka anyị na-asa drọs bụ olu unyi na mgbada akpa ya bụ olu unyi bịa ka anyị sapụ bịa ka anyị sapụ bịa ka anyị sapụ Igbo ndị ọma na-ege ntị anyị abịakwala n'ọzọ. Ana m ekele unu ndị mmiri ndụ azụ afa mbụ nwanna Pascal unu ga-akpọkwa m Ikweto. Anyị si n'ụlọ ọrụ anyị nke a na-akpọ Chief Imo Comedy na-ewetara unu ozi n'ụbọchị nke taa. Anyị chọrọ ịkpọbata ofu onye otu anyị nke na-azọ ọkwa onye isi ala. Afa ya bụ Chief Imo. Biko no kopro na aka ka ọ na-abata n'ọgbọ. Ha! Ọ gara aga nwa nwụchiri ike. Anwụchiri ike rie. Hello team meresa. ịhụna n'oke m ri atụm lọrị gị mma. Oh ya. Ụmụnne m na ụmụnna m onye anyị na-ekwu okwu ya bịaruola. Biko iwe ike ịkọwatụrụ anyị onye ewu na ihe i kwuru bịa ebe a. Ọmụnwa onye a na-akpọ ọmụnwa ihe ha ọmụnwa ụlọ Junus Anukwute. Then it was me embarrassed by upgrading my names. Give us them Chief Imo, aka yeah, Chief Imo. Chief Imo, aka. Yes, I'm the president aspirancies. Yeah, I'm him name aspirant. We into the presidentship. I am the bia. Ụmụnne m na ụmụnna m oyibo nke ọ na-asụ mụ na onwe m aghọtaghị m ya. Biko nwere ike ịgbalịrị anyị ihe nke ị na-ekwu. I'm government aspirancies. Ya onye chọrọ ịnọga n'ọkwa ọchịchị. Ka ụwa niile gburugburu. Nke ụwa niile Kọtawa. Bịa ele ọwụ ihe awụdị ihe unu kọjiri anyị o. Eche m na asọ nke Nigeria ịsọ ụka ụwa niile. Ka ụwa niile gbamgbim. Agaghị m achọ otu mpaghara ihe m ga-achọ federation. Kwuo ya. Federation. Thank you. Ngwa na nsogbu anọ ụmụnne m na ụmụnna m ndị na-ege ntị. Anyị ga-achọ ka anyị matakwana ihe ọ ga-emere anyị ma ọ banye n'ọkwa nke ụwa niile. Ebumnobi gị. Ebumnobi ya. Ele ihe ị ga-emere anyị. Otu m n'ugbu a emege họga m na ọtụga anọ vote ige m n'ime governorship or presidentship ebe ọla m nwetara onwe m. First and famous. Mbugodo ụzọ gbanwe aha m. Mgbanwe aha m ihe unu ga na-akpọzi m se Imo ndị mgba na-ete se Imo unu te se Imo. Se Imo ha tikwanụ se Imo. A ga na-etinye chief o. Well, number 1. Then here the number 2 is wom zoshwa. Mbido zoshwa ya na azazu. All ingredients eji ebi ndụ. Ihe niile ga-abụ double. Ile anya n'olu ma anya m chain double. Watch m niile ihe niile double. Mtu onwe ya m wotu na mmezo ha abụọ. That is my first aspiration. Ya double wife. M chere ha abụọ m wụsa. Aspiration. Thank you. Mlohana nwanyị abụọ. Then mbrizo into America. Lekwe m na truck. President America ya truck. Mụ ya na-aba akpa maka jeep ele ihe na-efe n'elu helicopter. Private jets book Private jets. Thank you. Mbuklalo no private jets buklalo. Mlo. Mmadụ ụmụ ogbenye niile mmadụ ga-ebuzo rije afọ ma ya na-enye onye ọdọ. First of my father's family. Bidogodu from ụmụ m aga m ebu ego. Ihe niile gbasara ego Nigeria mgbe ego oyila anyị. Ego oyila anyị agwụla. Mmịa ya ka nga ejiri ihe sọkọ te mịa ihe n'ihe omimi. Eme ebugodu ụzọ legodo onwe m nnọọ lee. Nwa ahụ arịla m mma. Mbebe king of the nation. Thank you. Ikwuru ọfụma nwanne m. Manụrụ m ikwu obi ya. Agadi m abịa sọ na m ga-egbu ọnụ. A ga-emere ọnụ ka emere ọnụ ka ọdọ. Ma emebeduru m ọnwụ ma wara na-agba m. Aṅụrụ m kai. The truth shall set you free. Akwụkwọ nsọ kwuru ekwu. Stand on the truth. I will first of all disgrace myself by giving myself ihe niile a na-enye. Nyecha ya onwe m afọ ji m. M lepụzi anya n'ime ụwa. Mara ma enwere ndị niile enyemaka ma unu karị ndụ mgbe m na-enyecha n'onwe m. Thank you. Anyway. Ndị ọma na-ege ntị anụjuole m ntị unu ga-atụnyere ya ha ga-atụ ma atụrụ ma atụdụ m ji aka m tegoro onwe m
after all these days ada emerụsị mgbe ejiri tọọla gị ba ga ọgwụ ma atụrụ atụ ma atọdụ achọ ihe na tụja aka anyị tọọ ya penti ya wujila gị nga ahụ ya onye wee win o wetu na-eche eme you mustn't follow the normal procedure. These days you go into voting onye ọbụla ịhụrụ gị kwala gị nwee 40 voters ebutewe igbe ga-eju 1 million voters o wetu na-eche eme nke magada pitch m ji aka m vote onwe m in. Once I vote myself in, then m hụzi onye ọ ga-abịa vote m out. Aga m anọgide enough 8 years nnọọ 8 years n'ọchịchị complete 8 years nnọcha ya mpụta ha ọdọ saga m abịa second teller unu eweli iwe second teller onye na-ateri mụ eshile ebe a pụọ mụ awala thank you nye m ndị mmụọ egbe eluigwe gị mma gbagbukwe ya ibere eme m interview m ibere ajụ my obligation position enyere m gị aka ote gbanyụ kamera gbanye ihe gbanye ya si m n'akụkụ pụọ interview m gbukwe kọfit ego na m ọchịchị maka chukwu egbuole m ọnụ ụmụ nwaanyị isi mpe niile nọ n'ụwa na nwude ha ote egbu aka ga egwuru aka m onye kwuo m zọgbuo ya nye m ga-enye ọda m mụrụ ọda were sekuriti gbagbusie onye ọbụla mbụrụ egbe na ọga n'ọchịchị onye mee finchọm mbulie machine gun family niile na ala niile nọ n'ụwa ala ihe gbasara ala mọchari mrụpụ mọchari mrụchie mọchari steeti niile ga-enwe aba 48 mọcharis ya ma na-anwa na-ebuklalụ cut camera ka ọkọ ndị ọgụ mekwote ọrị m n'obi ṅụrụ kaị ya bịa were ya onye mbuzi adịghị mba ya na ọchịchị ọnwụgụ mba anyị ga m degbuo onwe gị ga-apụ nwere nshi nye gbuo